Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru iwetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ụzọ nzọpụta abụọ. Anyị ga-aga n'iru ịhụ na n'oge niile iwu ahụ na-arụtụ aka na Kraịst, ma mgbe anyị nwetara ya, anyị ekwesịghị ịrapara n'iwu ọzọ, kama anyị kwesịrị ịkwụsị ike na Kraịst. Ana m agba gị ume ugbu a ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke a kpọrọ ụzọ nzọpụta abụọ. Chetakwa na ọ ka bụkwa n'akwụkwọ ndị Galatia 3 malite n'ahịrị nke 6 ruo na nke 14 ka anyị na-ewere ihe ọmụmụ anyị. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ nkọwa nke okwukwe, anyị hụkwara mmalite nke okwukwe, anyị gakwara n'iru wee leba anya n'ezinụlọ nke okwukwe nakwa ngọzi nke okwukwe. Ugbu a kwa n'ịga n'iru site n'ebe anyị kwụsịrị nnọkọ anyị n'oge gara aga, anyị ga-ahụ nhọrọ nke dị n'akụkụ okwukwe. Ụmụnne m na ụmụnna m, dịka mere ka anyị mara na e nwere ụzọ abụọ nke nzọpụta, ọ ga-amasị m ime ka anyị mara na e nwere nhọrọ ọzọ nke dị n'akụkụ okwukwe. Lee ebe a n'ahịrị nke 10 anyị gụrụ okwu ndị a. Ọ ga-amasịkwa m ka ịhụta ihe a pụrụ iji dochie anya okwukwe, ụzọ a pụrụ isi zọpụta mmadụ site n'ọlụ dị iche iche nke iwu. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya ugbu a na akwụkwọ ndị Galatia 3. Anyị ga-amalite n'ahịrị nke 10. Ọ na-asị otu a: n'ihi na aka hara bụ ndị sitere n'ọlụ nke iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke na-anọgideghị n'ihe niile edeworo n'akwụkwọ iwu ime ha. Ugbu anyị maara na akwụkwọ agba ochie nke akwụkwọ nsọ na-akụzi na ị pụrụ ịbụ onye a zọpụtara site n'ọlụ dị iche iche nke iwu. Ọ bụ ihe pụrụ omume. Ị maara nke a? Ọ bụ ihe pụrụ omume mmadụ ịbụ onye a gụrụ n'onye ezi omume site n'ọlụ niile nke iwu, ma ọ bụrụ na idebe ha niile n'otu n'otu nakwa n'ozuzu oke. Iji mee ka ihe ọ na-ekwupụta ihe n'ahịrị nke 12, Pọl nyere anyị ahịrịokwu nke sitere n'akwụkwọ Leviticus. Nke a bụ Leviticus 18 ahịrị nke 5. Ọ sị, unu ga-edebekwa ụkpụrụ niile na ikpe m niile nke mmadụ ga-eme dị ndụ n'ime ha. Mụ onwe m bụ Jehova. Ị hụrụ ya? Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile nke mmadụ ga-eme mee gịnị? Dị ndụ n'ime ha. Mụ onwe m bụ Jehova. Ya mere, ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ọ bụrụ na idebe ụkpụrụ niile nakwa ihe niile e nyere n'iwu, ị pụrụ ịbụ onye a gụrụ na onye ezi omume site na nke a n'iru Chineke. O nwere onye ọbụla ị maara bụ onye mere na nke a mbụ? Ọ bụ naanị otu onye, naanị Jizọs. E mere ka ohere dị maka iwu ịkpọrọ mmadụ ruo eluigwe, maka ngwa mmadụ ole ndị merela ya kamgbe ụwa malitere. Ị nweghị ọbụnadị otu onye. Eleghị anyị na-asị, ahụrụ m ije eluigwe site n'ezi ọlụ m niile dị iche iche. Ezi enyi m, ị maara na ọ bụrụ na ị nwee ike mee nke a, naanị gị ga-abụ onye a ga-ahụta n'eluigwe mere ya. Ọ dịghị onye ọbụla ọzọ merela ya. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ime ya. Eleghị anyị ga-asị, ọ bụghị naanị idebe iwu 10 Mosis. Nke a dị na mfe. Mba, iwu 10 Mosis abụghị ya bụ iwu dị iche iche nke akwụkwọ nsọ na-ekwu okwu ya. Iwu 10 Mosis bụ naanị otu akụkụ. Ọ bụ ya bụ obi maọbụ etiti nke iwu. Ọ dị mgbe ọbụla iwepụtara ohere ma gụọkwa ihe ndị ọzọ niile ndị ha na iwu 10 so, ihe niile ndị edere malite n'akwụkwọ Ọpụpụ ruekwa n'akwụkwọ Deuteronomy, ihe ndị a niile ka ị na-ahọrọ idebe. Ọ ga-amasị m ịgwa gị otu ihe. E nwere ụzọ ọzọ nke a pụrụ isi rute Chineke, kama ọ bụ ụzọ nke a na-apụghị ime njem n'ime ya. Ọ dịghị onye ọbụla pụrụ ime njem n'ime ya. Ọ bụ njem nke na-enweghị onye ọbụla pụrụ ijeru ya n'isi. Ọ dịghị onye ọbụla pụrụ ije ije n'ime ya. Ụzọ okpukperechi niile bụkwa mbọ nke ndị mmadụ na-agba irute eluigwe site n'ezi ọlụ ha dị iche iche. Ewezuga okwukwe
n'ime Kraịst Jizọs. Ana m agwa gị kpọmkwem eziokwu nke sitere n'okwu Chineke. Akwụkwọ nsọ sịrị na naanị otu ụzọ nke ị pụrụ isi rute eluigwe bụ site naanị n'okwukwe nke ị kwere na Kraịst Jizọs, ma ọ bụkwa na imezu iwu niile dị iche iche nke jupụtara n'akwụkwọ nsọ n'ozuzu oke ha, na-enwekwa ọbụnadị otu ntụpọ n'ime ndụ gị niile. Ọ bụrụ na etinye n'ụzọ ọzọ, ọ bụrụ na idebe ụkpụrụ nakwa iwu niile, a pụrụ isite n'ime ha gụọ gị n'onye ezi omume. Ugbo eleghị anyị na-asị ma Kraịst merenụ ya, esitekwara n'iwu gụọ ya n'onye ezi omume. Ọ bụghị ka o siri mee. Kraịst bụ ozuzu oke nke Chineke. Kraịst bụ mpụta ihe nke Chineke na anụ arụ. O zuru oke ọbụnadị mmalite na mmalite. Ugbu a gịnị bụ nsogbu e nwere n'ụzọ nke nzọpụta nke sitere n'ọlụ niile dị iche iche nke iwu? Nsogbu nke nzọpụta nke sitere n'ọlụ niile dị iche iche nke iwu nwere ka ị pụrụ ịhụta n'ahịrị nke 12. Ọ sị, ma iwu ahụ esiteghị n'okwukwe, kama onye na-eme ihe ndị a ga-adị ndụ n'ime ha. Ihe Pọl na-achọ ime ka anyị ghọta bụ na ọ bụ ihe a na-apụghị ime bụ mmadụ ịbụ onye a gụrụ n'onye ezi omume site n'ọlụ niile dị iche nke iwu. N'ahịrị nke 10, Pọl nyere anyị otu ahịrị nke sitere n'akwụkwọ Deuteronomy isi 27 ahịrị nke 26. Ebe ahụ sịkwara, n'ihi na Kahara bụ ndị sitere n'ọlụ nke iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ, n'ihi na edewe ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke na-anọgideghị n'ihe niile deworo n'akwụkwọ iwu ime ha. Dịka m kwuru, iwu abụghị naanị iwu 10 Moses. Nke a bụ ihe anyị na-eche ọtụtụ oge. Kama iwu jupụtara n'ụkpụrụ, n'usoro nakwa omenala dị iche iche. Ọ bụkwa ihe a na-apụghị ime bụ mmadụ ọbụla idebe ihe ndị a niile. Ihe ọzọkwa bụ na ọ bụghị naanị mkpụrụ okwu nke iwu dị iche iche ndị a na-ekwu okwu ya ka ha tụrụ anya n'aka gị idebe. Ọ bụghị naanị na ị ga-edebe mkpụrụ okwu niile dị iche iche nke iwu ndị a, kama ị ghaghịkwa idebe mmụọ nke iwu ndị a. Ị pụrụ ịjụ sị, gịnị ka nke a pụtara? Ọ dị mma. Kraịst kọwara nke anyị n'akwụkwọ agba ọhụrụ nke akwụkwọ nsọ. Ọ sịrị n'akwụkwọ Matiu isi 5 malite n'ahịrị nke 27 ruo na nke 28, ma mụ onwe m so unu na nwoke ọbụla nke na-ele nwaanyị anya ka agụụ ya wee gụọ ya, ọ kwasịwo ya iko n'obi ya ugbu a. Ma ọ bụrụ na anya aka nri gị ime ka ịma n'ọnya, ghụpụ ya, tụpụkwa ya n'arụ gị, n'ihi na ọ bara gị uru ka otu n'ime ihe dị gị n'arụ laa n'iyi, ka a gharakwa ịtụba arụ gị dum n'ọkụ ala mmụọ. Ogbu otu onye ga-asị, nke a bụ Jizọs, ebe ọ na-eme ka iwu ahụ dị mkpa nke ukwuu karịa ihe mere ka ọ bụrụ. Mba, ezi enyi m, nke a bụ Jizọs, ebe ọ na-agwa gị ihe iwu ahụ pụtara oge niile, ọbụnadị mmalite kpọmkwem na mmalite. Idebe iwu ndị a abụghị naanị banyere idebe akụkụ nke a na-ahụ anya nke iwu ndị a, nnabata nke akụkụ nke a na-ahụ anya. Mba, kama ọ bụ nke a, ma bụrụkwa mmụọ nke iwu, idebe ya nakwa irube isi nye ya ụbọchị niile, oge niile, n'ụzọ niile nakwa n'ozuzu oke. Ọ bụ ihe a na-apụghị ime bụ ịgụ mmadụ n'onye ezi omume site n'ọlụ niile dị iche iche nke iwu. Ọ bụghịkwa naanị nke a, a sịkwarị na ọ bụ ihe pụrụ omume nye gị idebe ụfọdụ iwu ndị a, ọ gaghịkwa alụ ọlụ. N'ihi na James gwara anyị n'akwụkwọ James isi 2 ahịrị nke 10, ọ sị, n'ihi na onye ọbụla nke ga-edebe iwu ahụ dum ma ọ sụọ ngọngọ n'otu ihe, ihe emewo ya ka ọ bụrụ onye ikpe iwu ahụ niile mara. Ị ga-asị, mbanụ, nke ezighị ezi, ma nke ahụ bụ eziokwu. Ọ bụ ihe akwụkwọ nsọ mere ka anyị mara. Nke bụ eziokwu bụ na ọ bụghị m onwe m debere usoro ndị a, ọ bụ Chineke debere usoro ndị a. Ihe ọ na-ekwu bụ na iwu abụghị mkpụrụ ihe ole na ole nke ị ga-eme ka ndị mmadụ hụ ya ma kọkwara gị aka, kama iwu nọ n'ime ngwugwu nke zuru oke. Ọ bụrụ na ị mejọọ ihe n'akụkụ ọbụla nke iwu, ịdala iwu. Agasịkwarị na ọ bụ naanị otu ihe ka ị mejọrọ, ịdawo iwu niile. Ọ bụrụkwa na ịda iwu, nke a ga-egbochi gị ịbanye n'ala eze eluigwe. Ma ọ bụrụ na ị chọrọ ka Chineke gụọ gị n'onye ezi omume site n'ọlụ niile dị iche iche nke iwu, lee ka o si alụ ọlụ. Ọ dị ka mmadụ onye chọrọ iji ụdọ wee rie elu nkwụ. Ụdọ ahụ dị nnọọ ike nke ọma, ma e nwere naanị otu akụkụ dị nta nke nwere obere nsogbu. Ma ebe ọ bụ na akụkụ ụdọ ahụ niile dị ike dịka o kwesịrị, ọ bụrụkwa na nwoke a nwee mkpebi ịga n'iru iji ụdọ ahụ arị elu, n'ihi na ọ bụ naanị otu obere akụkụ nke ụdọ ahụ nwere obere nsogbu, gịnị ga-eme? Ọ bụrụ na obere akụkụ ụdọ ahụ ebe nwere nsogbu gbabie, dịka nwoke ahụ nọ n'elu nkwụ, akụkụ ndị nke ọzọ ahụ ndị dị mma hapụrụ ijide nwoke ahụ.
n'ezie ụdọ ahụ niile adịghị mma karịa ka akụkụ ya nke dịkarịsịrị njọ sịrị dị. Ọ bụkwa otu a ka ọ dị nye ndị niile bụ ndị na-agba mbọ irute Chineke site n'ọrụ niile dị iche iche nke iwu. Ndị na-agba mbọ irute Chineke site n'ọrụ niile dị iche iche nke aka ha. Nke a bụ ozizi nke Pọl wepụtara ndị Juu ndị kwere ekwe na Galatia site n'akwụkwọ nsọ banyere iwu. Ọ gwara ha na ọ na-eguzo ma na-adakwa dịka otu ọ bụrụ na imebi akụkụ ya ọbụla, ịkụọla afọ n'ala kpamkpam n'ime ka a gụọ gị na onye ezi omume n'iru Chineke. Mgbe ahụ ọ gakwara n'iru ikwu sị na ị bụ onye a bụrụ ọnụ ma ọ bụrụ na imebi iwu. Gịnị ka nke a pụtara? Lee ihe ọ dị mfe. Ọ bụrụ na ị chọrọ ije eluigwe site n'idebe iwu, ọ bụrụkwa na imejọọ ihe n'otu n'ime iwu ndị a, ị na-adaba n'ọbụbụ ọnụ nke na-adịkwasị mmadụ niile bụ ndị jụrụ Kraịst. Nke a pụtara na ị ga-enweta onwe gị n'ime ọkụ ala mmụọ. Ọbụbụ ọnụ bụ ihe niile nke bụ eziokwu banyere mmadụ niile bụ ndị jụrụ isoro ụzọ nke nsọpụta nke Jizọs rọpụtara. Ya mere onye ọbụla bụ onye na-agba mbọ irute eluigwe site n'ọlụ ya niile dị iche iche na-ebi n'okpuru nke ndo. N'elu ndo ahụ kwa ihe edere na ya bụ onye a bụrụ ọnụ, n'ihi na ọ dịghị ụzọ ọbụla nke ị pụrụ isi gbanarị ya. Ahịrị nke 11 sịrị, ma ọ pụtara ihe na ọ dịghị onye ọbụla a na-agụ n'onye ezi omume na iwu n'iru Chineke. Nke a pụtara nnọọ ihe. Onye ọbụla kwa nke kwụsịrị ịmacha ekwe echiche banyere ya naanị n'otu nkeji ga-ekwenyere m na ọ bụ ihe nke a na-apụghị ime bụ ịgụ mmadụ n'onye ezi omume site n'ọlụ dị iche iche nke iwu. Leenụ ihe a tụrụ anya n'aka gị n'ime ya. Ị gaghị emejọ ihe ọbụla dị n'ime otu n'ime ha. Ị ga-edebe ha niile n'ozuzu oke kpọmkwem ka esiri debe ụkpụrụ ha. Ọ bụghịkwa naanị nke a, ị ga-edebekwa ọ bụghị naanị akụkụ ihe a na-ahụ anya nke iwu, kama ị ga-edebekwa mmụọ nke iwu niile. Ajụjụ m ugbu a bụ, ị nwere onye ọbụla onye chere na ọ pụrụ ime nke a? Otu nsogbu nke ọtụtụ ndị mmadụ na-enwe ọtụtụ oge nke mekwara na ha adịghị abịakwute Kraịst bụ na ha chere na ọ dịghị ihe ọbụla ha ji ya eme. Ọ dịghị mkpa ọbụla ọ dị nye ha. Ndị mmadụ agwawo m nke a oge ụfọdụ. Ha na-asị, ọ dịghị ihe m ji nzọpụta ga-eme. Ezuru m onwe m oke. Abụghị m ajọ mmadụ. Abụghị m ụdị mmadụ onye chọrọ nzọpụta. Adịghị m egbu mmadụ. Ọ dịghịkwa onye ọbụla m zunarịrị ihe ya. Adịghị m eme nke a maọbụ adịghị m eme nke ọzọ. Ma ọ na-amasị m oge niile ịjụ ha ajụjụ a. Ị chere na ị pụrụ ime mmehie n'ụzọ ọbụla ugboro 3 n'ime otu ụbọchị? Onye ọzụzụ atụrụ, ị pụrụ ikwu nke ahụ. Enwere ike ugbo 3 ma ọ bụkwanụ karịa ya. Ọ dị mma ka anyị gbakọọ ya. Gịnị ka ọ ga-enye anyị ma ọ bụrụ na anyị were ugbo 3 mụbaa 365 nke e nwere n'ime otu afọ? Ị ga-enweta mmehie raka 1,000 n'ime otu afọ. Ị dị afọ ole? Afọ ole ka ị chere na ị ga-anọ n'elu ụwa ebe a? Ka anyị were ya na ị ga-anọ afọ 85 mgbe ị na-eguzokwa n'iru Chineke. Ọ na-asịkwa gị, nna, kedu ebe anyị ga-esi leba anya n'ime 1,000 mmehie 85 ndị ahụ tara n'okpuru aha gị ebe a? Amaghị m ị na-enweta onyonyo ya. Gịnị mere o jiri dike nke ukwuu idebe iwu? N'ihi gịnị ka e jiri debe iwu ndị ebe a, ebe o doro anya na ọ dịghị onye ọbụla pụrụ idebe ha? Eche m ka ị na-ajụ. Aga m agwa gị ihe iwu ndị a jiri nọdụ n'ebe ahụ. Iwu nọ n'ebe ahụ iji gosi gị mkpa ọ dị nye gị bụ ịnabata Kraịst Jizọs. Iwu nọ n'ebe ahụ igosi gị mkpa ọ dị inwe Jizọs. Ha nọ n'ebe ahụ igosi gị ịdị elu nke Chineke, igosi gị na ogo nke Chineke dị elu nke ukwuu ruekwa na ịpụghị irute ya na nke onwe gị nakwa n'ike nke aka gị. N'ahịrị nke 44 n'iru, akwụkwọ nsọ gwara anyị na ya mere iwu ahụ aghọwo onye ozizi anyị ịkpọrọ anyị bịakwute Kraịst ka e wee site n'okwukwe gụọ anyị na ndị ezi omume. Ị hụrụ ọlụ nke iwu? Iwu bụ asambodo nke anyị na-apụghị inweta n'onwe anyị, nke na-egosi anyị na anyị chọrọ enyemaka. Otu n'ime nsogbu nke anyị nwekwara dịka ndị kwere na Kraịst bụ na ọ bụrụ na anyị enweghị mkpachara anya. Nke a bụkwa ya bụ ihe Pọl na-ekwu. Anyị pụrụ ịmalite iche na ebe ọ bụ na-azọpụtawo anyị kwesịrị ịlaghachi azụ n'ụzọ ochie nke ịga n'iru ịgba mbọ irute n'ogo nke Chineke n'ike nke aka anyị. Nsogbu kachasị nke ndị mmadụ na-enwe, nke na-emekwa ka anyị bịakwute Jizọs,
bụ nsogbu a nke dị n'ebe a ịbịarute na nghọta na anyị bụ ndị furu efu ma ọ bụrụ na anyị etinyego onwe anyị n'okpuru amara nke Chineke. Mmadụ niile n'etiti anyị bụ ndị kwere ekwe n'ezie na Kraịst rutere na nghọta n'otu oge maọbụ nke ọzọ, nke mekwara na anyị kpere ekpere ma sịkwa, onye nwe m, agbawo mbọ niile nke m pụrụ ịgba n'onwe m ma ọ lụghị ọlụ. Achọrọ m mgbaghara mmehie nke naanị gị onwe gị pụrụ iweta. Biko gbaghara mmehie m niile, ana m anabata gị dịka onye nzọpụta m. Pọl bịakwara na njedebe nke nkụzi ihe ya n'isi nke a site n'inye anyị obere onyonyo banyere ka Jizọs siri bụrụ ọsịsa nye nke a niile. Ma tupu anyị jee n'ebe ahụ, ọ ga-amasị m ime ka ị mara na ọ bụ ya bụ naanị otu ọsịsa nke ị nwere. Mgbe m na-asị na Jizọs bụ ụzọ, eziokwu na ndụ, na ọ dịghịkwa onye ọbụla nke pụrụ ịbịakwute Nna ma ọ bụghị site na ya. Ọ bụghị naanị na m na-agụpụta ihe edere n'ime akwụkwọ nsọ, kama ana m agwa gị na ọ bụrụ na ị mee ihe ọmụmụ na nke a dịka o kwesịrị, gị onwe gị ga-ahụtakwa otu ihe ahụ. Anyị enweghị olileanya ọbụla ọzọ ma ewezụga Chineke. Anyị enweghị ma ọlị. D.L. Moody bụ onye nkwusa oziọma dị ukwuu. Ọ nara eme ọgbakọ mgbasa oziọma nke dị ukwuu, ndị na-akpọkọtakwa ọtụtụ igwe mmadụ ọnụ ịnụ oziọma nke okwu Chineke. Ọtụtụ ndị mmadụ na-enyekwa Kraịst ndụ ha. Ọ bụ nnọọ ihe mara mma nke ukwuu. N'otu oge, D.L. Moody nara ekwusa oziọma n'otu obodo. E nwekwara otu nwoke onye nọ n'obodo ahụ, onye jewuru ọgbakọ ole na ole nke D.L. Moody haziri. Nwoke a, ọ bụ ezie na o dowe ya anya nke ọma mkpa ọ dị nye ya ịnabata Kraịst, ma oge niile ka ọ na-asị ka ọ dịbe ụbọchị ọzọ, ka ọ dịbe oge ọzọ. Ugbu a kwa, n'abalị ikpeazụ nke ọgbakọ mgbasa oziọma ahụ, mgbe ọgbụgbọ oku maka ndị chọrọ inye Kraịst ndụ ha gasịkwara, onye ọbụla na-alaghachikwa n'ụlọ ha dị iche iche. Ndị ọlụ nke ọgbakọ mgbasa oziọma ahụ na-akwakọta ngwongwo ndị ha jiri jee ozi. D.L. Moody nakwara akwado ụla. Nwoke ahụ n'ikpeazụ mere mkpebi ya. O nwetakwara agbamume. O wee bịakwute D.L. Moody ma jụọkwa ya n'olu dị elu sị, onye ozi, gịnị ka m ga-eme ka e wee zọpụta m? D.L. Moody wee lee ya anya ma sịkwa ya, ewela iwe enyi m, ị bịaghị n'oge. Ohere nke ahụ aganarịwo gị. Abịaghị m n'oge? Mbanụ, ekwenyeghị m na ohere nke aganarịwo m, ka nwoke ahụ kwuru na mwute. Eziokwu ka m na-agwa gị, ka Moody gwara ya, n'ezie oge ime ihe ọbụla maka nzọpụta gị ganarịrị gị kamgbe ihe ra ka 2000 afọ gara aga. Emewo ihe niile ekwesịrị ime. Ma ọ bụrụ na ị chọrọ ịnabata Jizọs Kraịst bụ onye meworo ihe niile ekwesịrị ime dịka onye nzọpụta gị, ị bịara nnọọ n'ezi oge. Ị pụrụ ime nke a ọbụnadị ugbu a n'ebe a. Nke a bụ ya bụ nsogbu dị na ya. Ọ bụghị eziokwu? Ajụjụ anyị na-ajụ oge niile bụ, gịnị ka m ga-eme ka e wee zọpụta m? Gịnị ka m ga-eme ka m wee gaa n'iru? Chineke pụrụ ihe niile emewo ihe niile nke kwesịrị ime. Ọ dịghị ihe ọbụla nke ọ chọrọ ka ime. Naanị ihe ọ chọrọ ka ime bụ ịnabata ihe nke ya onwe ya meworori. Eleghị anyị na-ajụ ugbu a, mgbe m mesịrị nke a, m ga-agakwa n'iru ibi ndụ ka o siri masị m? Mba, n'ezi enyi m, ị ga-amalite iso ntụziaka nke onye ahụ nke na-ebi ndụ n'ime gị, n'ihi na ugbu a Jizọs na-ebi n'ime obi gị. Charles Sheldon malitere otu ajụjụ nke anyị na-ajụ n'ụlọ nzukọ anyị oge niile, nke na-asị, gịnị ka Jizọs ga-eme? Ma ọ ga-amasị m ịgbanwe ajụjụ ahụ ka ọ bụrụ, gịnị ka Jizọs mere? N'ihi na okenye ya na-ajụ onwe anyị, gịnị ka Jizọs ga-eme? Ma nke bụ ezi ajụjụ nke anyị kwesịrị ịjụ bụ, gịnị ka Jizọs mere? Ọ bụghị gịnị ka Jizọs ga-eme. Gịnị ka Jizọs mere? O menwo ihe niile nke kwesịrị ka emee. Ọ dịkwa ihe ọbụla nke m nwere ma ọlị itinye n'elu ya iji wee nweta eluigwe. Ya mere, ahịrị nke 13 nakwa nke 14, Pọl sịrị ka m hazie nke a niile nye unu. Ọ sịrị, Kraịst gbapụtara anyị n'ọbụbụ ọnụ nke iwu ahụ, ebe ọ ghọrọ ọbụbụ ọnụ n'ọnọdụ anyị, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye ọbụla nke a na-akwụba n'elu osisi, ka ngọzi nke Abraham wee rue ndị mba ọzọ n'ime Kraịst Jizọs, ka anyị wee site n'okwukwe ahụ nara nkwa nke bụ mmụọ nsọ. Haleluya! Ugbu a Pọl sịrị, ọ bụrụ n'ezie na ị chọrọ ịbụ onye a gụrụ n'onye ezi omume, naanị ihe ị nwere ime bụ itinye okwukwe gị n'ime Kraịst Jizọs nakwa n'ime ihe o mere. Ị ghaghị ikwenye ka ọ ghọọ ọbụbụ ọnụ nye gị. Haleluya! Ịbụ onye a bụrụ ọnụ
n'ihi na onye ọbụla bụ onye na-agba mbọ ịlụ ọlụ n'okpuru nke iwu bụ onye a bụrụ ọnụ, dịka akwụkwọ nsọ mere ka anyị mara. N'ihi na iwu kụrụ afọ n'ala, ntaramahụhụ nke ịkụ afọ n'ala ahụ bụkwa ọnwụ. Ma akwụkwọ nsọ na-eme ka anyị mara na Kraịst napụrụ gị nke a niile. Ọ ghọrọ ọbụbụ ọnụ n'ihi gị. Ọ bụrụkwa na itinye okwukwe gị n'ebe ọ nọ, ọ dịghịkwa uru ọ bara nye gị ichegbu onwe gị ọzọ banyere ọbụbụ ọnụ nke iwu. Ọ ga-aghọnye gị ndụ ahụ nke na-achọsi ike. Ihe dịkwa oke mwute n'ebe a bụ na nke a bụ ya bụ mma nakwa ụtọ nke ozi ọma nke amara Chineke. Ma ndị kwere ekwe na Galatia na-amalite ịlaghachi azụ ibi ndụ ha n'okpuru iwu. Nke a na-echegbukwa Pọl. Ọ na-ajụkwa onwe ya ajụjụ, n'ihi gịnị ka ha ji eme nke a? Ya mere Pọl jiri ndụ Abraham nakwa ahịrị ihe ọgụgụ isii ndị sitere n'akwụkwọ agba ochie ime ka ha ghọta na unu nọ n'ime amara, guzosie n'ike n'ime amara nke onye nwe anyị Jizọs Kraịst. Unu ekwekwala ka onye ọbụla dọrọ unu laghachi azụ n'ime iwu. Ọ ga-ebibi unu. Enwere otu nwoke onye kọrọ otu akụkọ. Aga m ewerekwa akụkọ ugbu a dịka akụkọ m. Aga m etinye onwe m n'etiti akụkọ a n'ihi na ọ ga-enyere gị aka ịghọta ya nke ọma. Ka anyị chee echiche ugbu a. Ọ bụrụ na ị nwere ebe a na-ere ihe oriri nke mara mma nke ukwuu, otu anya sịkwa dịka ị na-akwado imechi, ị nụrụ mkpọtụ n'azụ ụlọ dịka imeghekwara ụzọ nke banyere n'azụ ụlọ ahịa ahụ. Lee ka m nọ n'ime ebe ikpofu nri ndị mebere emebe. Ejupụtara m n'unyi, mụ na nwamba nakwa n'azụ ụzọ nke ụfọdụ ihe oriri n'ebe ikpofu nri ahụ. Iwe jụọ m sị, Jeremaya, gịnị ka ị na-eme n'ebe ahụ? Mgbe ahụ zara m gị sị, nna anyị ukwu, ana m agba mbọ ịchọta ihe oriri. Ọ dịghị ego ọbụla m ji. Ya mere abịara m n'azụ ebe a ịchọ ihe oriri n'ime ebe ikpofu nri a ka m wee ghara ịnwụ n'agụụ. Mgbe ahụ ị sịrị, mbanụ nna, ị kwesịghị ime nke a. Bata n'ime ebe a. Nke a bụ ụlọ oriri m. Ọ bụ m onwe m ya. Jee n'iru ebe ahụ, gwa ndị na-ere nri ka ha nye gị ihe ọbụla nke masịrị gị iri. Mgbe ha zaghachiri m, mana nna anyị ukwu, ejighị m ego ọbụla. Iwe sị m, nsogbu adịghị Jeremaya. Akwụọla m ree ụgwọ nri niile nọ n'ebe a. Rie ihe ọbụla nke gụrụ gị. Ọ bụ n'efu. Ị pụrụ iri ihe ọbụla nke gụrụ gị n'ebe a. Ugbu a, ọ ga-amasị m ịjụ gị ajụjụ a. Gịnị ka ị ga-eche ma ọ bụrụ na m jụọ gị mgbe ahụ sị, nna anyị ukwu, isi m rie ihe ọbụla nke masịrị m, ọbụnadị nri ndị a ekpofuru n'ebe ikpofu nri ndị a? M pụrụ iwerekwa ha? Ị ga-ajụ m sị, nwa m, nri dị ụtọ niile a jupụtara n'ime ebe a. Kedụkwa ka o si na-amasị gị ịpụ n'iro ijeghachi n'azụ ụlọ n'ebe a na-ekpofu ihe oriri ịchọ ihe oriri? Usoro ụkpụrụ nke amara gwara anyị na Chineke emegheworo anyị ebe ikpori ndụ nke ngọzi ya. Ọ kwụrụ ụgwọ ihe niile. Anyị pụrụ inweta ihe ọbụla nke anyị chọrọ n'ime ụlọ oriri a. Ọ bụ ihe pụrụ ime na mmadụ onye isi zuru oke, onye echere ihe oriri ndị a niile n'iru, pụrụ ịchọ ịlaghachi azụ n'azụ ụlọ ịga ịchọ ihe oriri ndị etufuru etufu n'ebe ikpofu ihe oriri. Ma nke a bụ ya bụ ihe ndị Galatia ndị a malitere ime. Ọ bụghị ihe ịtụnanya na nke a juru Pọl anya nke ukwuu. Gịnị ka anyị pụrụ inweta site na nke a? Amaghị m ihe ị na-enweta site na ya, ma apụrụ m ịgwa gị nke a. Ihe m onwe m nwetara site na nke a bụ na aga m anọgidesi ike n'ime ụlọ oriri ahụ. Ka anyị were ya na nke a bụ ihe Chineke mere anyị. O debere n'iru anyị oriri nke dị ukwuu nke ngọzi nke anyị niile nwekwara: mmụọ nsọ, nnwere onwe, udo, ịhụnanya n'etiti onwe anyị, nnabata n'ebe Chineke nọ. Ihe niile ndị a ka o nyere anyị. Gịnị ga-eme ka ọ bụrụ mmasị gị ịlaghachi azụ ibi ndụ n'ụzọ nke ochie? Nke a bụ ya bụ ozi nke dị n'ime ya. Ezi enyi m, emela ya. Guzosie ike n'ime amara Chineke nke ejiri zọpụta gị. Ma e nwere ike ị na-ajụ sị, kedu ihe nke a pụtara banyere ụzọ m si ebi ndụ? Ihe ọ pụtara bụ, dịka m kwuru na mbụ, mgbe ị ghọtara nke a, ị na-aga n'iru ije ije n'akụkụ onye nwe ụlọ oriri ahụ. Ị na-asịkwa ya, imeela nna anyị ukwu. Heu, nna anyị ukwu, imeela maka ihe oriri ndị a ị nyere m. Imeela maka ezi ihe oriri ndị ị chere m n'iru. Ọ dị ihe ọbụla nke m pụrụ ime iji nyere gị aka taa? Imeela maka ezi ihe oriri nke a nke dị nnọọ ezi ụtọ nke ị chere m n'iru.
aga m enye aka nnọọ zachasị ebe a. Ọ bụ ihe m ga-eme. Ọ bụ ihe gụrụ m agụ ime. Enwere m n'obi ụtọ na obi ekele na ichere m nọ ihe oriri ndị a n'iru nna anyị ukwu. Ịhụrụ ihe m na-ekwu? Nke a ugbu a na-esite na nkwagide nke sitere gị n'obi n'ihi ihe nke e merere nye gị. Ọ bụghị site na nrụgide dịka a ga-asị na ọ bụ n'ihi nke a ka e jiri nye gị ihe nke e nyere gị. Nke a bụ ya bụ nzaghachi nke sitere n'ala ala obi gị. Ụmụnne m na ụmụnna m, Chineke agọziwo anyị. Ugbu a ọ bụ anyị ka ọ dịrị site n'obi ekele, site n'ala ala obi anyị, site n'obi ụtọ, site n'ọṅụ ka anyị fee ya ofufe. Anyị hụrụ Jizọs n'anya. Ọ bụkwa n'ihi ịhụnanya nke anyị nwere n'ebe ọ nọ ka anyị ji efe ya. Lee nnọọ ka nke a sịrị dị iche. Lee nnọọ ka nke a sịrị maa mma. Lee nnọọ ka nke a sịrị dị ụtọ. Ka onye nwe m gọzie unu dịka unu na-ebi ndụ n'ime amara nke Chineke jiri gọzie anyị n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Anyị ahụtawo na Chineke nke pụrụ ime ihe niile emezuwo ihe niile ọ pụrụ ime maka nzọpụta anyị. Ma ugbu a ọ bụ oke n'ọlụ anyị ịkwụsị ike n'ọlụ nzọpụta ka anyị wee bụrụ ndị ngọzi na-eso ya ga-adịnyere. Ma nzọmụkwụ nke mbụ inweta ngọzi a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na imebeghị nke a, ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst. Ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke, ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka amara Chineke dịrị gị n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.